FM Igbo Igbo nke a bụ anyanwụ ụtụtụ n'ogene na 8.3 FM afọ mbụ Obike nwanne Obike Ichoku Igbo niile dịka ntị wee gwa gị ugbo odibo nkeji 17 wegeterekere itoolu n'ụtụtụ a ihe mmemme ị na-ege ugbu a bụ anyanwụ ụtụtụ o wee bụrụrụ onye mụ na ya nọ na nke ụtụtụ a bụ Ada Jizọs kene ndị na-ege anyị ntị ọdịmanya na-asị gị nnọọ were nne na Ogene FM Igbo bụ Igbo dịka m si wee gwa unu na nke taata anyị ga-etinye ọnụ isiokwu n'ụtụtụ a anyị ga-etinye ọnụ wee bụrụ anyị ga-etinye ọnụ gbasara ndọrọ ndọrọ ọchịchị n'ime ụka ife ka o si na nke ikpeazụ a ife mere na n'ime ụka taata na ndị mmadụ na-atụzi ọkwa were na-akpa agba dị iche iche na-eme ife dị iche iche n'ebe ekwesịrị ịnelu anya dịka ebe a kwesịrị ịtụkwasị obi n'ebe ụka dị bụrụ ebe ekwesịrị ị na-enwomi ndị ekwesịrị na-enwomi ife ha na-eme enwomi tata anyị sị ka anyị na-ebanye nkene anya onye mere ji wekpọta ya bụ Ada Jizọs ka etinye kene ya bụ oke otinye kene ya bụ ihe ọnụ ka anyị mara ebe mmiri si wee baa n'opi ụgbọgọrọ na ụtụtụ a echefuna na ọ bụ na ịchọrọ isonyere anyị ihe anyị na-eme ebe a ọ bụ na ị chọrọ ka ị wọchị ife anyị na-eme live mụ na ị ga-aga na YouTube ị ga-aga na Ogene ị ga-ede Ogene na 8.3 FM subscribe igote notification ozugbo ịwọchị ife anyị na-eme n'igbu oge ịghọtago ịchọkwazị ka isonyere anyị na WhatsApp mana ị ga-enweta anyị na 09091110983 ma na Facebook Ogene na 83 FM ị gakwaza na Twitter sonyere anyị na Ogene na 83 FM ma na Instagram Ogene na 83 FM na-esi mana ị ga-enweta ihe niile anyị na-eme ebe a oke na nke mbụ anyị ekenego gị Ada Jizọs na-ebịa tata na Ogene FM anyị sokana ka anyị na-ebinye anya na ya bụ isiokwu gbasara ndọrọndọrọ ọchịchị igwe ndọrọndọrọ ọchịchị ịma na bụ ka a na-afụta bụ abịa na ihe dịka na gọọmenti ka a na-afụbu na a na-azọ ọkwa na-eme nke a na-eme nke ọzọ ewepụta ohere ịchụ nta nkwado mana tata dịka na-afụtazi ụdị ife ahụ n'ime ụka ife ikponyere ji wepụta isiokwu atata wee bụrụ maka n'ụdị ise a na nwere na mgbadata ala anyị a o nwere otu ụlọ ụka anọrọ ihe dị otu a kpọrụrụ o bụ na ya bụ ife mere na emechiri ya bụ ụlọ ụka ewesị ka jike nrọ ire a wee jụọ ma ọkwazikwa mmadụ ma ọ bụrụ egwu na-ata na bikos na ndị welitere isi na ya bụ ụlọ ụka bịara na-azọ ọkwa na a na-azọ ọkwa nke a na onye nke a ga-akwụnye ndị nke a enwechi otu n'ime ụlọ ụka otu na-ekwu bụ otu esi enwe pati ịghọtago esi enwe politikal patis na ndị a bụ chọrọ ka ọ bụrụ onye a bụ lida nke onye ndị a chọrọ ka ọ bụrụ wee mezie na emechiri ya bụ ụlọ ụka ịghọtago wee chụpụsịa ndị mmadụ bịara n'ụlọ ụka wee gbachie ya bụ ụlọ ụka ya mere anyị ji wepụta n'isiokwu a so na mbụ a chọrọ ka ịkọwala anyị ihe a na-akpọ asị na ndị ahụ ndị Christians gịnị ma onye kedu onye bụ Christian kedu ndị bụ Christians a na-ekwudo okwu ya ka isi were ebe a wee malite anyị chọọ ikwu isiokwu a na-asị onye bụ Christian ọ nnukwute ọkpụrụ isiokwu n'ọlụ onwe ya n'ọwagala onwe pụrụ iche enwekwara onye prichi wemonito na APS ọ dụkwa ebe a mana anyị sị ka anyị bara na ya gba na ọ ga-eteki anyị atọfuru nke ọzọ ikwu na mba ị ga-egbu ya na ịchafụ so that ka anyị nwee ike wee weta Christian bụ onye amụrụ ọzọ kedu ibe bụ ịmụ mmadụ ọzọ bụ mmadụ ikwete na Jizọs onye ọbụla amụrụ ya amụ mana ọmụmụ nke anyị na-ekwu ịmụ mmadụ ọzọ nke a na-amụ site na mmụọ nsọ na mmiri nsọ dịka anyị hụrụ ya na Jọn 3:3
maka Nicodemus jekwuru Jizọs n'abalị si ya kedu ihe ya ga-eme. Jizọs wee sị ya na bifo eme ihe ọbụla na a ga-amụ ọzọ. Ọ sị ya elenye akagolu nka ya ga-aba n'afọ nne ya amụ ọzọ. Jizọs ya na ọ bụrụ ọmụmụ nke anụ arụ ka ọ na-ekwu amụmụ nke ime mmụọ. Onye amụrụ ọzọ, mgbe a mụrụ mmadụ ọzọ n'ime mmụọ onye anwa, Spirit of God abịazie gbuoluo ọnọdụ gbanwee Spirit of Woman na-achịbụ onye anwa. Onye anwa awụziela onye ga na-eme ihe dịka Chukwu si wee chọọ. Onye amụrụ ọzọ na-adị ndụ dịka Jizọs si wee dị ndụ, maka na mmụọ nọzi n'ime owu mmụọ ahụ nọ n'ime Jizọs. Onye ịmụ mmadụ ọzọ dị iche n'ije ụka. Ọ ya mere na ọtụtụ nsogbu dị n'ụlọ ụka taa, bikos ndị mmadụ na-eji ụka mana amụrụ ọzọ. Onye amụrụ ọzọ anara azọ iwe ọbụla, bikos ọ ma na Chineke nwere elu oshidebe ọnọdụ, Chineke nwere elu oshidebe ihe na akwụkwọ nsọ ji wee kwuo si na Roman 8:28, ọzi for we know that all things work together. Onye amụrụ ọzọ na-esonye Chukwu, ọhụrụ Chukwu na-esonye. Onye amụrụ ọzọ na-adị ndụ dịka Chukwu si chọọ, na-amị mkpụrụ gosiri nchegharị ya. Onye amụrụ ọzọ si onye amụrụ ọzọ si ịkwụlụ ịma na kwụlụ ọsị gị kwụlụ ịkwụlụ na ya nsogbu adịghị. Daalụ Ada Jizọs. Agbanyere na dịka isi wekwu ịkwụwagotu ibitugo aka n'ebe ihe a na-ekwu gbasara esi na mmadụ isi na ọ bụ Kristian, ịghọtago onye ọ bụ na ihe a na-atụ anya n'aka onye anwa. Oke, na tupu anyị wee bịa na banye kpọmkwem na ya bụ ihe anyị na-ekwu na ihe na-eweta ịdọ ndọrọndọrọ n'ime ọchịchị, n'ime ụka, ịzọ ọkwa n'ime ụka, ụfọdụ oge dịka a ga-asị na abịakwazi ya na gọọmenti na ndị ụka na-esonyebe etinyebe anya n'ife dịka iweta ife dịka ịkpọ oke, ikekwezie na ọ bụrụ na a na-enwebe ịkpọ oke na ụka na ọ bụrụ onye otu ha, na ikekwa na ọ bụrụ onye ụka fa na-achị. Ka jiri gọvanọ for instance wee maatụ, bikos na ọ bụrụ onye ụka fa na-achị, na famanye nkwado ọ bikos na ọ bụ onye otu fa na-achị, na ọ kwesịrị na ndị ụka dị otu achịgo ọtụtụ oge, na ọ kwesịrị ka ọ bụrụ ndị ụka dị otu a ga-achịkwu. So kedu ife nwere ikwu na n'ime nke a n'ebe ọ gbasara ndị ụka? Ndewo. Isiokwu anyị chọrọ ikwu taa na-agbawanya mmiri, maka na okeke nwaanyị dị ntị njọ, mana ka ebe a ga-eme ọ na-emenye ọyụ anyị ji wee chọọ itinye ọnụ na ya. Enwere so many reasons eji nwee ihe a na-akpọ power tussle in the church, so many reasons behind it. Mana today mma jos tinye ọnụ metụ aka na ebe ọ na-etọ n'ime ihe ndị na-akpata ndọrọ ndọrọ a na-enwe n'ụlọ ụka. Nke mbụ bụ greed. Greed so n'owe ihe na-eweta nsogbu n'ụlọ ụka. Some pastors, leaders are called by money, not money and the fame. Just as some Christians are in the church, but not in Christ. Those who are called by God knows who called them. That even if they were buried in the ground, the person that called them will bring them up, and they will be whatever that person wants them to be. So anybody who is called by God will always play the side of maturity. Just as Abraham played in the book of Genesis 13:7-8. Maturity is a sacrifice. Onwere onye ọbụla amụrụ ọzọ, nwekwa onye ọbụla ga-asị gị na ọ na-eje Chukwu ozi ga-eje ije dọwa ndọrọndọrọ n'ihu ọkpọrọ n'ụka. Ọ bụ na Chukwu kpọrọ, Chukwu wiki ibe ọbụla ị nọ anya Chukwu ga-adị n'arụ, ọ ga-enete gị. Ka wee maatụ, in the 80s, early 80s or 70s, late 70s stroke early 80s, ụmụ ụka emepere, onye mepere ihe n'Enugu a na-akpọ ya Lord Save this Kesi Awada Church n'Enugu. Onye mepere ihe mepechara ya bụ ụka. Ndị mmadụ
mma echeta abịa mgbe m chetara abịa ngwa unu ndị ọzọ bịa jee n'azụ ya gbaa izuzu ọjọọ chụpụ ya n'ụlọ ụka ahụ wele ụlọ ụka ahụ save the loss ị ka na-anụ abada chọọchị na mba maka gịnị onye mmepe nye ụka ndị ọzọ bịa weli grid chụfụ ya wezieli nya ụka rọnụ ya mgbe a na-arọnụzi ya nwee problem baserekwu okwu maka onye du grid anara can never be contented o nweta nke a gụrụ ya wee wesi okwu among themselves wee mechaa bịakwute esi ya biko ya na-ekwu ụka ya ọ bụ na that man ka ji nyawa ụka taa ọ ga-eso na one of the biggest Pentecostal churches a na-anụ abịa na Nigeria today. So greed mana look at ihe Abraham mee na Genesis ibe nkwoturu mgbe Lot gosiri na ndụ na-eso egosiri greed, sign of greed. Abraham kpọghachi abịa ka anyị ghara ise na anyị bụ nwanne ọ bụla aka nri ka ị ga-eje ka nji aka ekpe ị ga-abịa na Genesis. So but if you are called by money sọsọ iwe ga na-adịghị mma sọsọ iwe ga na-eme ya na-enwe regard for God rather ị na-anụ onu masaghị wụ money iwe ọchị gị mee money a na control were ị na-eme iwe ya onwe. Number 2 reason wụ some pastors or some leaders are very selfish. Some followers too are very selfish. About pastor maka ọ na ọdụ ya ka ọ gachago. Some pastor too na-do so selfish and self-centered. Look at one principal na Abuja dị agwala anyị na-egoso moto vice ajekwuli ọchịa cheli ya tam. Some pastor na-eli lecheso n'onwe ndụ n'ọwa n'akụkụ ndụ kwesịrị ili no kwesịrị n'ime ego na-abata n'ụlọ ụka a na-ekwubie na my radio program na ọ bụrụ for pastor alone ọ bụrụ for pastor emere ego na-abata n'ụlọ ụka for pastor no enwere ndụ nke ga-agali pastor nwee ndụ nke a ga-eji nete ndụ nọ na chọọchị nete onye ọbụla bụ member. You understand? So some pastors na do greed, some followers too, all vice versa. All right. Okay, ọ bụ na anyị bata kpọmkwem ihe anyị na-ekwu gbasalụ ịzọ ọkwa nke a mana ọkwa nke ọzọ n'ụlọ ụka dị iche iche anyị na-afụ gbasalụ ndị kpọrọ onwe fa ndị na-eso Kraịst ndị dị ka Kraịst na-esokwazi usoro ụkwụ Chineke. Imegbu ka anyị mata na ife ichere nke mbụ na-ebutegodo ya bụ ife bụ oke ọchịchọ. Ọ dị ka ife ị na-akọwa n'ụtụtụ oke ọchịchọ. Okay, ọ bụ na esi ka enelu ya anya dịka o si wee dị n'ife gbasara ndọrọndọrọ ọchịchị a n'ime ụka. O nwere ife kwesịrị na mmadụ nwere ike dịka otu esi eme na gọọmenti na o nwere ogo ife mmadụ kwesịrị dịka abịa n'ime ụka tupu enye mmadụ ime na-enwegasị onwere na-enwe ike inwe otu jikọrọ ụmụ nwaanyị asị na onye a bụ onye isi otu jikọrọ ụmụ nwaanyị abịa na ụmụ nwoke asị na onye a bụ onye isi otu jikọrọ ụmụ nwoke. O nwekwara ike ife dịka ụlọ wasị ndị building committee ghọtago emekịta atụ ego emekịta sị na afụrụ ego emekịta sị na eke n'ụlọ ego ụmụ ife ndị a niile ha ncha nọ n'ime ụka then ọnwụkwazie ka eji shọka ewepụkwazie onye anwa ka emebi ka etinye onye ọzọ onye anwa bịakwazie nwa otu mba na nwaanyị ga-eji wee tinye okeke yọtago na onye anwa ga na-eme na ọ ka na-eme ọfụma maka ihe ọ na-elite na ya oke maka ife ọ na-elite na ya ka nwalighachi Judas Iscariot mgbe Mary were mmanya na-esi oke isi perfume wee wuo Jizọs n'ụkwụ wee were ntutu isi na-ebiche Judas Iscariot tie na nke eri na-ego n'iyi n'aka ele distin ọ bụ na ele enye were ego zụọ ndị ogbenye. Jizọs wee sị na Judas kwuru iwe ọ bụrụ maka na ọ na-akị ya afọ ndị ogbenye ọ maka na ọ ya na-ejide ego chọọchị so ọ na-amanye aka na akpa na-ewelie n'egbo mkpa ya yes so ịbụ ndị mmadụ na-ejete ihe ọ na-ejete bụ yes obidokwene taa maka na Judas na-amanye ego na aka na church pos na-egbolu mkpa ya so onye ka ụfọdụ ji aga ọ nọ na position ọ chọọ ka ọ nọgide a mature person will lead when he ga-lead. You can even give way onye gosi n'ihu a good leader ịmadị ama ndị ị na-elidi achọghị abụrụ ọwa ga-edozikwa iwe ọfụma elu iche edozie mana greed ya gara ekwe anyị
selfishness arekwa anyị, ignorance too arekwa anyị. Mgbe ime ignorance ji bata dị ahụ, ọ bụrụ na ịmali Chukwu kpọrọ, why are you planning your future for yourself? Ịmafulu Chukwu kpọrọ ọ dị mma ị na-ekwu okwu a nwee question ajụjụ batara m biko Ada Jizọs, ụka a na-ekwu okwu ya taata, ụka nwere ike ịgbanwe azụ na ụka esi na mmadụ na-eme ihe dị otu a na mmadụ na-aga ụka ọ ga-agbanwenwu omume onye anwa, ọ bụrụ ịgbanwenwu agwa onye anwa. Ụka abụrụ ihe na-agbanwe mmadụ. Ihe na-agbanwe mmadụ bụ okwu Chineke. Onye ka Baịbụl ji wee kwuo na Jọn 8:2 sị na ị ga-amara eziokwu, eziokwu eme ka isi n'olu pụọ. Hosea 4:6 my people perish for lack of knowledge. Ihe na-agbanwe mmadụ bụ okwu Chineke, the word of God, all so powerful. Ọ na-apịas into marrow, into bones. Onye na-echenji mmadụ. Okwu Chineke ka anyị aga no undiluted word of God. Ihe ndị mmadụ ji ju n'ụlọ ụka taa, ba nọ n'ụlọ ụka mana ba nọ na Kraịst, n'ọtụtụ ụka rafuru okwu Chineke na-akọ akụkọ igosiri anyị prosperity na nke na ndị ọzọ na ndị yiri ihe ndị ahụ. Mmadụ anaghịzi eji ụka luo abụghị ebe o siri emetie. Mgbe mbụ iru jee n'ụlọ ụka, oge okwu Chukwu onye ọbụla ege ntị ka ọ nụ ihe Chukwu ga-ekwu, ka ọ nwale ebe ọ ga-esi nwee mgbanwe na ndụ ya, ka ọ nwa iwe Chukwu ga-akpọgasịcha ka ọ na-asụ oyi na ndụ agha gị. Kedu ihe ejidebela anyị akwụkwọ nsọ? For instance, ejidebela anyị akwụkwọ nsọ ka ị gụwa. Mgbe ị na-agụ akwụkwọ nsọ, ibu ndụ metelie, ibu ndụ emetelie, ibu ihe me na we emetelie, ibu ihe agha gị na-eme owe na-enye Chineke otuto. So na ọ bụrụ ụka na-agbanwe mmadụ, ụka ọsọ ujee n'ụwa. Ọ bụrụ na Chineke, ọ bụrụ na okwu Chineke agbanwere, si wepụla ịgbanwe mmadụ bụ okwu Chineke. Ọ bụrụ na okwu Chineke agbanwere, o nwere ka ụka gbanwere. Ị na-aghọta ihe na-ekwu? Ọ na okwu Chineke ka power to transform any human being. Okay, leadership Tussle anyị na-ekwu anyị na-etinye ọnụ n'ụtụtụ a gbasara n'etiti ndị ụka. Ọ bụ na-abịa n'ihe ichere na gịnị na-ewetazi na-abịa na dịka m si jụbụ gị na mbụ, na-abịa na nye ụka na a na-enwe enwegosiri otu dị iche iche. So na enwegosiri otu dị iche iche, mana dịka o si wee dịta na ihe a mere nnu na otu ụlọ ụka na mgbarata be anyị a n'otu steeti na-anọ na-azọ onye ga-abụ onye isi nke onye ga-abụ isi nke a mere ji wee gbachie ya bụ n'ụka wee chụpụ ndị niile nọ n'ime ụlọ ụka. Ịghọtago? Were ya ọ bụrụ ihe okwu akpụ n'ọnụ wee na-ekwu ya. So na ị na-eche na kedu otu esi wee kwesie dịka ụka na-ebe ege ntị ife gbasara ndọrọndọrọ ọchịchị na-adị n'ime ụka, na onye a kwesịrị ịbụ isi ndị ntorobịa, isi ụmụ nwaanyị, na ya kwesịrị ịbụ isi ndị ụmụ agbọghọbịa. Ịghọtago? Kedu ogo mmadụ nwere ike na ihe mmadụ nwere ike imenwu n'ụlọ ụka wee si oke jideke na ife a ka iwe bụrụ mana si azụ si na ya azụ ka ọ ghara ịghọtago ị na-egosi amamihe na-ekwu na na-azụ ya azụ gị n'ihe dị otu a si otu a wee ihe dị otu a si otu a wee dị mere o ji etinye ọtụtụ ndị mmadụ, maka na ihe anyị na-ekwuta na-etinyego ọtụtụ ndị mmadụ n'itinye aka ndị mọfụ na ha na-eje ụka na-etinye ọtụtụ aka n'ife ọjọọ dị iche iche ka ha nwee ike wee akwa ya that position n'ụlọ ụka, mana ha na-azakwa na ha bụ ndị ụka. Ọ bụ ezigbo iwele maka na anọ ihe mere na Jizọs jụrụ Pita ụwa ajụjụ na John 21:15-17. Ọ sị ya, Peter, son of John, do you love me more than this? Ọ bụrụ na ị na-eje ụka, ị love Chineke more than position ị na-along for. Mmadụ anaghị eje alọbiwe for position. Ịgụ akwụkwọ nsọ na Acts of Apostles chapter 6, iwu mgbe e nwere little problem among the apostles, disciples of Jesus Christ. Even when immediately emeli identify, when niile bịa together, so okay, na ndị iwe a ga-eme ka ha rọpụta 7 men of good report. Ndị mmụọ nsọ bi n'imere, ndụ a ga-arabe ọlụ a n'aka, ka ha na-alụ ya ka anyị wee nwee ike ifeso ọkpụkpọ oku Chukwu kpọrọ anyị lụwa ọlụ Chukwu. And they selected 7 men ndị arịala ya bụ ọlụ n'aka, ndị lụwali anyị. N'ụlọ ụka ahụrụ ibe kwesịrị ka enwebe politics. Ije n'ụlọ ụka je na lobby for position, for post. Ị bịara ikpe Chukwu, ibibi ebe ahụ ịchọ post na ịchọ andụ ego. Onye okwuchukwu gwụrụ okwuchukwu si,
gị nwa na-azọ ka pastor nke ewofu tithe and offering, will you still go and pastor that church? You got to go. So even achieve this morning, I love Jesus more than these things. Do call Peter business. Peter got realized Jesus. Yeah, do you love me more than this? 3 times called Julian never do. And when Obunana supposed no should ask himself or herself this question: do you love Christ or opposition and we love? What are those things Jesus do you love me? I break it down a bit. Money, fame, anything that you value more than God, anything you honor more than God, anything you give the place of God in your life, anything you live for rather than God, offering and tithe, fame, anything you respect more than God, anything that will make you to drop your Bible. These things are those things Bible Jesus told Peter. Do you love me more than this? A matured man like Abraham prayed, we rather take or accept wrong instead of the church of Jesus Christ. In fact, who are you, Madon and church? Who are you to lock the church of God? And who are you? Na Guachuku Keko Bunu Dukita, Kekachuku se Nunaya, Nunu Kesebeloku Selidoku, Nunu Futana public, Bulu form or topic, na radio, na praise houses, Adroy, be Aburalu enough for 91, Unopachuku Noka. Biko, Naka no Noka, Unamali, even as a chuku at all. Mkpọtụkwu ebe a na-eme believe no mkpọtụkwu ebe a na-eme dịka ọ bụ unu na-ekpeli Chukwu nwere onye ikpe Chukwu ga-adụ ụdị ndụ ahụ unu niile kwesịrị ije chewelie ma ndụ feel na wadu right ma ndụ dị wrong unu niile kwesịrị ije chewelie bese Chukwu akwa fụta na public shi ndụ mmadụ gbagbaghara unu mere alụ. That is not how to serve God. Unu na-emechu Christ iru. Dalo rinna jamono emaiti bua nesera ichete na ino no de anya wotutu no gene 98.3 FM webro onyo ke mune na mkoso tu abo Onyoma Ada Jesus oya bo onyo de mune no nke otutu wele tinye okwo no salon ndoro ana enwebe n'ime etiti ndị ụka n'izokwa nke nke ọzọ ife na-ewetia mana nke ị ga-eji wee kwụsị ya bụ ife ife a na-emebe ihe n'ụtụtụ ọrait ị nwere ohere dịka itinye ọnụ ihe na-ekwu n'ụtụtụ a dịka aka na-aga n'iru wee na-akparịta ọgbụgbọ mụ na Ada Jesus na 07017 22283 07017 22283 echefula na ị nwere ike isonyekwara anyị na WhatsApp na 0909 11083 mana Facebook anyị Ogene 983 FM mona Twitter Ogene 983 FM mona Instagram Ogene 983 FM mona ị ga na YouTube watch ife anyị na-eme ugbu a live na Ogene 983 FM subscribe ị ga-enweta notification ozugbo yotago ife anyị na-eme ebe a ka o si wee na-aga mama onye ka ikene Dalo afa gị na-ebe isi akpọ. Good morning, my brother. Ndewo. Ọ ga-adịrị ma onye na-ekwu bụ ụkọ aka ji oge akọrọ. Ụkọ gaa n'ihu. Ndị anyị ekwutegbu okwu niile, sọsọ onye ahụ hara n'eji onye n'isi kọntent. Mana ibe onye na-ekwu kịta ahụ ọkụ nwere ibe niile ogere anyị ore. Ịbịa nke ahụ azụ ọchịchị azụ ọ nwere na-ekute dị ya na. Mana nke ahụ n'oge ọkụ ekpetara obere du, sempọs obere du, ụmụ nwanyị chọrọ ime elekshọn. Onwe ndị abịa anyị maka ha achịmọ wee leba ọchịchị n'ụlọ mana o nwere ebe ọ ga-arụbe gị etu a na-eme brand na-eke nke ka igwe tụrụ ebe o wee chi ọchịchị ụka o wee na-abụ ndị mmadụ ite anyị abụ wee gbukere okwu niile esi adịrịghị mma ọ na-abịa ịgba azụ ọrụ politiks mana ọrụ politiks ọkpọkọ n'ụlọ ụka a na-azụ ejimachi ebe ozie ma oyi Dalo yes if I do with you work to ihe aka tinye ọnụ yotago ụfọdụ na-azọ dịka ahụ ndị ya na-azọ ọchiọra ma ihe niile nwere ndị na-akpọ ka ndị si wee na-akpọ nke fa women leader o nwere ọtụtụ ihe dị iche iche ihe ise ụfọdụ na-agakwazi ya gbọ
Ada Jizọs o nkwezi ihe ọzọ anyị na-ada afụtaba n'etiti ndị ụka tata abịa n'ihe dịka na ụlọ ụka na nwee ihe mmemme a na-eme igba egwu ụmụ ife igba egwu ma ibopụta egwu ndị ụka na-eme esago ibu ụzọ egwu ụgwọ ọtụtụ ebe anyị na-afụ anyị na-anụ n'ihe dị otu a na-eme ọgwụgwụ nke ebe nwoke nwaanyị ụmụ nwaanyị abụọ ma ịtọ na-azọ onye ga-ebu ụzọ egwu ndị ụka na-azọ onye ga-ebu ụzọ egwu so tinye aka na ọtụtụ ebe dị iche iche nke na onye bụ onye isi ụka kpogo mezisie ya dị na stil ha na-adọkwa ha na-azọ na onye a ga-eburu onye anwe otu onye anwe otu onye anwe otu ọ nachitekwana ihe anyị na-ekwu politiks n'ime ụka onye anwe otu onye anwe otu iwetago emekọtazi ya ihe niile anyị na-anụ onye asị onye nke a na omekwa anya nke a ndị ụka onye menye nke a so amara m ife ị nwere ikwu na ya bụ okwu maka achọrọ ibu ụzọ egwu oke ka anyị tinye na achọrọ ibu ụzọ egwu onye a ga-afụtara ọnyanwa bụ onye isi onye na-agbakanarịsị egwu ife anyị na-ekwu o nwere ndị ọtụtụ ndị mmadụ na-ebe ege ntị nwanne ha na-ekwu maọbụ asị ma eziokwu ka anyị na-ekwu gaa n'iru ịma na nsọ anyị elu ozugbo n'oge wada m ekwezi m ekele but that is the truth. Ka m sitegodi na ịkọrekt freshon ya Chineke akpọrọ ụka ka ha jee gbara egwu bụ ụzọ egwu. You have a lot to do. Ihe eji kpọọ ụka aka ụka danya ije chịkọrọ egwu gbara egwu eburu ụzọ egwu ọ dị ka one of my brothers jere Thanksgiving anyị wee duje n'ụlọ ụka na-ebicha oche I spend the hours there ịnụ okwu Chukwu ga-eji ya na wee maa na nje n'ụlọ ụka ihe a na-ebiche akpọfụta mmadụ ewefute 2 hours 3 hours na-ebicheli oche kedu ihe eji nye such time maka na mbụ ibicha oche bụ onye foto ọkwụ ego ole alụ na-emekwe and that is why ụka ji wee na-anwụ because ụka rafụrụ ihe akpọwa na-eme ihe ọzọ kachasịa n'ala Igbo anyị a I handled these topics na ABS iwe na-enye nsogbu n'ụlọ ụka dị n'ala Igbo dị too much awụghara aja ịgụọ na Bible about 3 places ka ị ga-ahụ ebe Chukwu kwuru o ji aja ke mmadụ mana anwụzi ọ na-ese okwu iwe jụzi onwe gị ka ezidi ebe ndị a si eweta ihe niile na-abụ problem because n'ịgụọ na Bible akwụkwọ nsọ kwuru ele eji gbugbu John the Baptist isi ụmụazụ bịa pali anwụọ Ananias and Sefera Ananias na-anwụ ozugbo nwunye ya nọdụ ibe niile nwunye ya nwakwụ na ọnwụgo ụmụazụ buli ejenie ndụ nụta from Jesus ndụ bana Jesus liko nri Ananias na-enichie before ndụ niile na-abata nwunye bata chikwuo disemachi mmụọ Chineke kugbu onye Peter shia na ndụ niile dị na ekwuwa na wa ga-apakwuola ozi nwere onye kpere aja dị a nwere onye kpere aja dị a Anamasị na kpe aja bụ njọ ka Bible dị silent about it okwuru oshikwe ekwuere shikwe but iwu o ji etiwe ụlọ ụka n'ala Igbo iwe ndị Igbo ji emechu onwe ha iru ọkwa nke nwere AIT nwụrụ mbọsị a na-edo ndị ụka baje ndị nwunye we kpee aja ndị otiweliwe ka ibe niile ji ahụ nsogbu n'ala Igbo nke ụwadachi ụgwọ ụkwụ ụtụtụ mmadụ anwụrụ ma ndụ na-ayacha ọya adọbaba n'ụlọ na ọ na-akwụ ọya ọ na-atụ ụgwọ ụkwụ ụtụtụ mmadụ na-atụ ụtụ n'ọkpa ekpe Chukwu ụkwụ ụtụtụ kebe esi wetachede all this nonsense ha sịrị oke na-eji ewere ala ụlọ ụka ka m gwa gị eziokwu ịgụọ Bible theologians wee gwa for 300 years Christianity malitere ka Jizọs si n'ọnwụ bilite enweghị ụlọ ụka ihe ahụ na-anọ n'ụlọ be Mama John Mark ihe ahụ na-anọ n'ọpa room ị ga-ahụ na ebe dị otu ibe Chukwu kpọrọ anyị iwe o ji wee kpọọ mmadụ zọpụta mmadụ immediately icheghere ije onye soldiers of winning soul for him asị na na-eji mebi na-eji alụ ụlọ ụka the thing ending up n'ụfọdụ iliwe ya bụ ego ga-ewetazi Tussle a na-enwe n'ụlọ ụka because na ọnwụ na-eji ego na-abata n'ụlọ ụka na-acha na-elu ya na-alụ iwe Chukwu chọrọ ka eweli elu some of ndụ na-abịa ebe ahụ anaghị eri nri onye a na-edele ụgwọ ụka ụtụtụ ọ naghị eri nri onye a na-edele ụka mgbede mgbe ọ na-akwụ ọya ọkwụ ọnwụrụ ndụ bebe ruo mbeliva bụ ndụ ga-abịa kedu ụdị ụka anyị na-aka ka njikwa ndị Igbo dịkwa ebe anyị na-eme onwe anyị ka agwafụbada egwu Chukwu akpara anyị jee mụrụ egwu ndụ na-agụ egwu eje amụ egwu eje bụ ụzọ egwu agwọrọ ọgwụ ka ha wee bụ ụzọ egwu
o gosi na ha anara ekpere Chukwu ibe o je ụka okpere Chukwu o nwere dị iche in church not in Christ ịnọ in church na-eme iwe sọrọ Alright, ka ibogo ni ko we na bo onye ka ikene daalụ rinne mama nnukwu si abaga gaa n'iru ọ na-ekene na-eme nwanne m nwaanyị daalụ ozikwerịtụ ya nọ ya kwele daalụ amen okay daalụ nnukwu onye ka ikene Ichoku Ndi Igbo. daalụ ọchukwu deze nwanne Ọkwa ya. okay Biko kelele m sista m gụla ya nọ ebe ahụ. okay daalụ nwanne gaa n'iru Onye nwe anyị gbaa ya ume n'aha Jizọs. Onye batara n'ọgwụ ụlọ bụ Chukwudị eze nwanne. New Babylon si Blood akpọrọ. okay New Babylon gaa n'iru o kwere So anọ m nọ na ihe sista anyị na-akọwa ebe ahụ. Asị Chineke gbaa ya ume na-aga ahụ. Ya jisi ike. amen O nwere ihe chọrọ ịkọwa. Pepụrụ ka m gwa ka eziokwu. Pepụrụ na ụfọdụ ụlọ ụka ibu ị na-ene anya n'ọga eke n'ụwa kịta n'oge n'obodo anyị anyị na-ene anya. Mmụọ nsọ Chineke agbakọ ọsọ n'ime ya. O nwere ihe chetara otu mgbe. Ebe 1991 enwere ebe anyị na-eme ebe ministri anyị na-aga ụga. O nwegoro ọtụtụ onyinye amara nna pụtara n'ime ụlọ nsọ ahụ mgbe aha gị. Mana ịgba na this time anọzi kịta. Ibe ebe ahụ onyinye amara ha niile akwụkwọ kpaa enwebeghị ndị nwere ya. Ha jizi ike aka ha eme ya. Ya bụ ihe ndọrọ ndọrọ ọchịchị ụlọ ụka kpatara. Ọtụtụ ụlọ ụka a na-adọ ndọrọ ndọrọ ọchịchị na ya. so ka ife ichelu Onye so ọgba ha ma ọ bụ okwe ọ na-aghọrọ onwe ya ahụ anyị nwakwa maka a na-abụ ha na-adị ya ewere a na-ebichi ebichi mana anyị nwakwa na a na-adọ ndọrọ ndọrọ ọchịchị n'ụka and ọ na-ebitekwa n'okwu na-ese okwu maka ebichi akụwa nọta okwu onye so na ihe dịka pastọ ma ọ bụ onye na-agha na-ese okwu na ihe gbasara ndọrọ ndọrọ ebe onye ga-amụ ya mana ọ ga na-emesighị ike onye ọbụla anyị fụrụ ụlọ n'ụwa anyị fụrụ anyị nọ n'ime ya chọrọ ije eluigwe ga na-agụ agụụ kwesịrị iwepụ aka kpamkpam n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị ụlọ ụka ọ mmụọ nsọ Chineke ịgụrụ akwụkwọ Romans chapter 13 Romans 1 gbara ikochicha ebe ahụ ebe a na-ekwu kịta ị ga-aghọta na onye na-achị isi bụ Chineke na-ewepụta ya n'ọdụ Chineke dewoworo na-achị isi ọ bụghị na ọ ga-edegide ike kụọ ga nke wee tie onye nke gị ma ọ tinye onye ga-eri ego onye na-awa na-erite ego na-eweta ego ọ na-enye n'ọgị iwu Chineke ka ọ na-ada ọ na-ede mmụọ Chineke gbago ọsọ n'ụlọ nsọ Chineke ọ bụ ndị ụka niile kegharịa ka mkpọkọ na-eziokwu ka a gbaa ma ebube dị n'ụlọ nsọ Chineke agaghị anachi ata daalụ New Babylon daalụ ada Jizọs ọ na-abụ ụfọdụ oge kedu ife na-echekwa na-ewetakwazi nke a dịka na abịa na ebe ọ gbasalụ pastọ onye ozi Chineke na onye ozi ibie na onye ozi Chineke na-agbakwazi onye ozi ibie mgba eyọtago kedu ife na-etinye ndị mmadụ ji akpa ụdị agba n'ime ụlọ ụka dịka anyị na-emebanyekwa anya na gbasaloji eyọtago nwere ike ịbụ na ikekwe na onye a nwere ka o si wee na onyinye amara ya si wepụta ife rie nne karịa nke nwa ibe ya onye ibe ya bụ onye ozi kwezie onye aha na-agba mgba ma ọ na-ede akwụkwọ ọ na-akọcha ka ewepụ onye a ma o mee nke ama nke ọzọ kedu ihe kpatara ihe dị otu o si bizie n'ime ụka mana ha nwekwa ndị Igbo atụrụ ha na-akụziri ọtụtụ ihe nke ekpere o ji na-eme otu a n'ime ụlọ ụka all lack of maturity mmadụ amaghị anyị mature because the body of Christ dọka arụ anyị iwu a ị na-aghọta na arụ inwere anya inwere imi inwere ntị inwere aka inwere ụkwụ inwere ihe ndị ọzọ dị iche iche nke ọbụla nwere ọrụ ọ na-alụ ọ bụrụ na Chukwu kpọọ o nwere ihe ọ kpọọ ka elu ọlụ ya na body of Christ number of ndị ọ ga-enye gị ga-edite ka ị ga-eji gaa alụ ihe ọ na-enye gị ka ị lụọ
ị na-alụ ya nwadị na-alụ ọlụ chukwu na-eri ego lụọ ị ga-ajụ sekiọd n'ihe ibe na-alụ nwadị na ị na-alụ ibe chukwu na ego lụọ yara aga na-etinye anya na nke ndị ọzọ. O nwere ndị nwee millions as their followers mana ha nwee ike dụka arụ nkịtị ma ga-afụta imi ụkwụ ọ ga-afụtazi imi na ọbara uru anya ọ ga-afụtazi ntị na ọbara uru nke ọbụla bara uru nke so ịmala ebe chukwu ji kpọọ nwa ndị onye eri weli ndụ ahụ lụwa ihe chukwu na-eri mana mgbe ị bịara ịdụrọ sekiọd na ọkpụkpọ akpọ ọdụwụ ka ị nwetachekwenye n'ọma mgbe millions soro eri ụfọdụ ewe jee tinye aka in the 70s anyị ji ozi ọma chenji ọka niile chenji ebe niile mana taa ndị dibiazi agụụ na-agụgbuchewe na-eyizi shet na-abata n'ụlọ ụka mana taa kedu ibe bụzi the reverse is the case ọzọ ndị ụka na-eje ebe dibia o jeche ebe dibia ọgwọta o wefụta n'ọnụ ụka ụmụ alụ na-eme na Rivers steeti bụ onye Imo steeti onye Mbiere daalụ yes eziokwu ọdịrị ndị dị etu a ndị ọbịa dị etu a kụnụ ndị nwe na studio ụlọ ya bụ ogene n'anya ọ bụ ozi ụka ka a na-aka n'ebe ụfọdụ ụlọ aghara ikwu n'ebe onye ọbụla nọ ihe a na-emezi iwu politiks anyị ga-agwa onwe anyị eziokwu agwa n'ụtụtụ a anyị gara ntụ na redio na-adị ihe na-eme onye na-asọpọtụ bụ nwoke lụbazie nwoke nwaanyị lụba nwaanyị agwa akụkọ ya bụ anụ agba ya aka na ntị maọbụ onye ụka mụọ maọbụ onye ụka onye ọzọ ụmụnne m ndị Anglican Church anyị chetara na ihe wetara eji wee nwee Church of Nigeria bikọs ọkwa arụ merenụ na England ewekwa okele ejigbo ụmụ nwaanyị ejiji n'ụka ọ mara mma ibe akwa popu anyị onye na-ntị n'ụtụtụ ị ga-ahụ ihe akụkọ na-eyi ụzọ daalụ ọkọ ya chebere ngwa daalụ pụtaba ebe ahụ ngwa gaa n'iru ihe anyị na-ekwu daalụ sa daalụ iwepụ politiks n'ime chọọchị wepụ ya n'otu nzukọ otu Kristi maọbụ Anglican maọbụ Katọlik iwepụ ya ka anyị mara nke anyị na-arịa ọ bụrụ na ị nwere ike iketala ya ofu onye mere mmemme wee bujire nkereta ya sprit wee gbapụ na redio were ji na-enye announcement na-akọ na ha na-agụ oche mana akwụkwọ nsọ gwara gị ebubo aka aka ndị gị bụ ihe aka ebe gị na-enye ihe dị etu kwesịrị ekwesị ọ bụ ihe ndị a na-egosi na ọ bụzi ụka ka a na-aka ọ politiks kama ihe dị n'ụlọ ụka egburu a na-ada ebere ị na-akọtọ chọọchị ibe gị ị na-akọtọ ụka nke onye dị na-eje ndị dị etu akọ n'ụka ga politishan daalụ oke ọhịa chebere o si Rivers steeti river wee kpọọ onwe ihe ị ga-etinye maka anyị na-achọkwa ka ihe ama nkene ama m ị ga-azagobe nye na ajụjụ oke ọhịa chebere jụrụ ndị mmadụ ka na ma a ga-enwezi ohere narị okwu ọzọ gbasara ọnọdụ ndị isi nchụaja ya bụ ndị ndu n'ụlọ ụka dị iche iche n'ebe fa na ndị na-esotakwa asistant pastọ ma ihe ọbụla nke onye na-akpọ ma bishọp ma ihe ọbụla nke onye na-akpọ n'ụlọ ụka ya o nwere ofu ihe na-agbagwoju anya anyị na-asịkana ka anyị were naanị ntakịrị oge a wee tinye kenye ọnụ Ada Jizọs kedu ife merụrụ eji afụ ihe dị otu a n'etiti ndị ụka tata na onye na-bụ na-esote onye isi nchụaja onye isi ụka enwere ike ịfụ onye anwa na-ebi ọfụma na-eme ọfụma na-agba moto nwere afa mana onye ọ na-esote ya enwere ike oke ka njiri ịma atụ nwa ya nwere ike na obodo oyibo na-agụ akwụkwọ then nwa nke onye na-esote ya nwere ike nọ Naịjirịa ebe n'okwu na gọọmenti skuul ebe a na-enwekwuru ife a na-eme ịghọtago enwere ike ife chi onye ahụ ọ bụ na chi onye ifeat na ofu nwere ike ijebe Ọnịcha ọzọ ejebe Ọka ife mere o ji wee dị otu a mana ofu ụka a na ofu Chineke a ka a na-ekpere na ofu ebe a ka ị ga-anabatakwa ya ka anyị kwugo na mbụ si na breed
their selfishness. Mgbe mmadụ bịa na-achọ sọsọ nke pastọ mgbe ọbụla Nigeria holidays bụ na ezinụlọ ndụ na-esote ha na-ahụ n'agụụ, and that shows na onye ahụ bụrụ Chukwu ka ọ na-ekpere. Ọ greed ka echikọtacha sọrụ ka ilikọtacha sọsọ ọ jọgburu onwe, and ndị mmadụ should know. Amamile mmasị a na-emebe m iji ya nọ n'ụlọ ụka nke pastọ ekwutere ikwelu na ya. O nwere nke m gara na ịntanetị the other day, ana ọnụ ụlọ ụka asị di na nwunye niile na-achọ nwa fụtani n'ọlta n'ibu unu ndị mmadụ juru ngwa unu di na-ewe onwe unu n'iru ọka. Ndị mmadụ maghị na ọnụ ụlọ ụka ahụ na-awụ ọchịra di na nwunye ma zuzuru fụta na-edina onwe n'iru ụlọ ụka. Ịmazi na unu eme biko nu ọwụka ka unu na-aka ka mmụọ mmiri ka unu ahụtabeghị m iwe na-aga aga, and that is why God ji wee kpọọ anyị wee rezie voice anyị. Biko nu na listening to my program on ABS 7:30 every Sunday. Ị ga-amụta a lot. Kedu ibe meeni oke ọchịchọ love of money fame ka nweenye ọ bụrụ ibe Chukwu kpọọ. Pastọ ị na-eliju ahụ onye nọ n'okpuru anaghị eliju ahụ ọ njọ ka ọrụ. Amara m ụdị Chukwu kpọọ n'ọrụ. Gụọ akwụkwọ nsọ, gụọ the apostles ka ị gwa m ebe ịgụta ihe ị na-eme. Gosi m ebe ịgụta ihe ị na-eme. Ndị Baịbụl bụ onye nwere ibi enwe nyetu ya. Ka nchịkọ daalụ Ada Jizọs daalụ maka oge anyị. Igbo bụ Igbo gere ntị tata. Ọkwa n'ebe a ka anyị ga-agbadie maka oge anyị naanị nkeji abụọ ka obodo anyị ma ya akpụ. Wee sị na onye agwalịkwa afọ ọzọ eme gịnị agwa ya afọ ọzọ agwa ya. Ebe a ka anyị ga-agbadie afọ mbụ Obike Ichoku Ndi Igbo niile. Onye nụrụ onye bụ Ada Jizọs onye ọma o jiri n'aka na ịmụtara ife anyị kwuru tata. Mezie ka ndị ya dụrụ mata nke ị na-eme dị mma gaa n'iru na-eme nke dị njọ wepụ aka. Ekene bụ nke mesịa